Nna ndị S zụọkwa n'ike, ndị S zụkwana n'ike. Chai! Onye ụgbọ ghara, ọ ghara go ya. Onye stepụrụ down, estepụọla ya down, ya baga na moto ọzọ. Onye moto drọpụrụ, ọ drọpụọla ya, ya chọrọ ụzọ ya tie isi ebe ọzọ. Na so, onye na-achị eso, ya na-achị ya so, ụmụnne m. Chai! Mma nwoke, ụfọdụ nwoke mara mma in an extraordinary way. Amamihe, nwoke na-enweghị amamihe, ya rịọ Chineke, forget it. Ka atọọla m bullshit. Chai! Be committed. Be where you have to be. If you can't be there, look for a better person to fill in that gap. Chọọ onye ga-eme ya on your behalf. But if you have to be there, be there. Ụmụnna anyị, otu nwanne anyị nwoke kpọrọ m na fon si m nwa mba nọ na m kelere Chineke. Gbotowakwara ya ụmụnne ka ha kelere Chineke na ihe ọma Chineke nna mere n'ime ndụ ya. Na Jehova gọziri ya, nye ya onyinye amara pụrụ iche, ma nọgidesikwa ike n'ize ya na nwunye ya na ezinụlọ ya ndụ. Ya sị m na o nwere nwa agbọghọbịa ya yere in the past, nwatakịrị ya gara ịlụ, na ya laikiri ya, like ya, ụkwụ o zuru n'ala, na-asọpọtụkwana ya in every step of their ways. Ọ bụ ya ka nwatakịrị nwa agbọghọbịa nọ nọgidere chenji gbanwee. Ya mahụ na ọhụ na somebody ji ego karịa ya, megekwana ọfụma karịa ya, obido na-aghọ ọnụ ya, jụọ eso nwere ihe ọ nidere egwu ya, na gwa ya echenjiele na ọwụ ha ka ya ji mara ya, na ọ na-emezi ka ya fọsụrụ ya ka ya na ya abụọ nọrọ na this relationship, na ọ gaghị awụ ka ọ na o nwere ihe mere ya, gwa ya na mata ihe na-emere neni, na ọhịa ya mere onye ya hụrụ n'anya, na okwu ihe ọ chọrọ, na ya ga-enye ya peace of mind. The lady agwawe that's na ya dị sorry na ihe nọ dị ya na ihe gbasara ịhụnanya na ihe gbasara mkpụrụ obi, na the love is no longer there. Ya ma what to do, ya ma what happened, no ma wụ na trust anọ there. Ya jụọ so trust to him, ya sị dole ihe ọ chọrọ, dị ga-esi ya chọrọ break, no ya ento a little break, ya so break ka ọ chọrọ, ya sị break, just break, ya sị not breaking up, ya sị mba, na ya jụọ ka ya mara ihe ya chọrọ. Ya jụọ so how much time ka o neediri, the girl asị ya na onye na ya 3 months. Ya sị okay, na ya were 3 months, na ya ga-akpọ ya ka ya kpọdili akpọ, the girl sị ya na ya neediri 3 months apart, na ya neediri ka ya mara ihe ya chọrọ, kpekwe na ekpere because of ihe a na-eme, were nyefee n'aka Chineke, ya dị sure because otu ihe feeling ya like ya. Nwatakịrị nwoke agachi ike mekọrọ business ya, mekọrọ ka ọrụ ya. Ọ ya ka this young man now na enyi ya nwoke enwere mmemme agara, rute ebe aha na jam enyi ya nwaanyị n'ugbo si enyetụ ya time. Ya wụ na nwoke ọzọ kpọrọ ya bịa, ya na nwoke ọzọ ha gbachagbo uniform, ha bịara that occasion. Ya wụ na enyi ya nwoke si ya ka ya ga, enyi ya nwoke ka o duru ga na in his wildest dream, in the history of coincidence, na that day ka e feeliri the meaning of coincidence. Ya hụ enyi ya nwaanyị lewe ese nụkwa ihe ka ghost ya ka ọwụ na ọwụ ejima, na enyi ya baby ọmakwa na ya wụ o nwere ejima somewhere. Ya sị mba ka ya ruo nso ka eme ka ọ hụ ya, ka ọ na reaction ya ga-eme ka ya mara ma ọwụ the lady ya na ya abụọ mega ihe, sịkwa na enye break ebidebere only 2 weeks, ka ya dị sure na ọ ya ka ọwụ hụ ejima. Ọ si ya anụrụ nga bilie nga ya nọ gaguzoro n'ihu ya na-ele ya dị uncomfortable. Ya kpọọ ya aha ya, jụọ so gịnị ka ya bịara eme ebe a. Ya na-ele si ihe ka ọ na nrọ ka ọ na mmadụ. Ke nwoke ya na ya bụ ọsọ ajụọ si ya babe, who is he? Do you know him? Ya akụ ishi ko ka ishi rede aka n'ishi si ya will explain later. Ihe ọ gwara ke nwoke, please I will explain later. Ya na-ele akọkwa n'anya bem ya akọ anya bịa, ya ele otu ashi gbachagbo nwa uniform. Ya fee n'ishi ga-ewere ha oche nọruo ebe ya nọ. Enyi ya nwoke kwana ya na ya bụ onye soro bịa the occasion, the very busy with it, n'ihi na onye mege dị mmemme onye ya na ya bụ ọma ọwụ man, ọwụhụ man nke ya nwa ndute ka ya duru bịa.
the guy agara bịa jụọ ese ka ihu ya dị ote ya jụọ ese o guess what na nwatakịrị ya chọrọ ịlụ nwa anụ baby yes na ya na ọ bịara dị ọ nọ hia na wuti nwoke ha gbachagburu ha uniform na-efide na ọwa ejima ya ruo na-ele okpe ya aha ya jụọ ihe ya bịara eme somebody say need break 3 months break na the love no shake ge because of a lack of trust na sinye 3 months break ye werekwana break only 2 weeks ka ha na-anọrọ na break akwa ọ dị da wee ya ka ore na dịga na ọnụ ugbo na echere na ha gawara n'azụ moto ahụ na ma ọ wọla ka ọ laga na o nwere ike ịbịachi ha nọzi di ya enye nwoke gwes na ihe ka wụ ihe ọ ga-agwes ya echekwe dịga ya pụwazie ebe ndị mmadụ pakịrị cars gawazie ebe ahụ hụ ya kpokete ya sị ya ka ahụgodi ya briefly dịga ya lụ apụta ya jụọ ese nwaanyị o ji emege ihe ka o mege na o jikwa anya ya sị na ya rịọwara enyi ya nwoke na ihe somebody family ya force ga ya on na ha si ya lụọ ya na ya lụọ ya mana ya chọghị ịlụ ya mana ya just sị ka ya nye ya small time just bid ya farewell laghachi ha ebe obi ya nọ na ebiko rịọwara ya enyi ya nwoke na ọhịa ejesi enye ya break ka ya mara ihe ya chọrọ enyi ya nwoke asị oke nwa nsogbu anọ pụtara bịa kowara ihe n'ụgbọelu ọ ya ka emechara mmemme onye ọbụla lake okpowa ya na fon na-ele ebe ya nọ ya gwa ya sị na 3 months break ya ezube na o chere ka 3 months ya zuo ka ọ dị sure na ọ ma ihe ọ chọrọ ọ gwa ya sị ya ha bụkwana ihe ya gwa ya sị emesikwala iwe na ya kpọghakwala nọmba until after 3 months abịalaga Chineke na-arọpụtara ya nwaanyị n'ụgbọelu ụkwado nwunye ya na ya bụ obi today mụrụ ya nwa ọhụrụ ya emuvuzie on with nwunye ọ ya ka ọ nọchara 3 months ya nwa the boy atọkọrịcha naanị ya nọ n'hotel ya mma gaasị ahụ ebe ọ nọ ihe ya chere ahụ ihe ọhụrụ dị ka anyị ebi ha ya like no road dia ya ebido kpọwa ya na 3 months na o rube na o rule na ya ka ya na ya abụọ discuss ya gwa ya sị ya na ya dị very very sorry na mgbe ahụ ọ si enye break ka ya onwe nwekwere break ịmara ihe ya nwa chọrọ na the end of this their break ya bịala to a final decision that na enweghị ejizi ya eme na ya enwetala onye ọzọ dịka ya onwe nwetakwara na onye ọzọ ma ọ na ọwa ọkọrọ ya wute ya na onye nke ya during their break na ọwa ọkọrọ ya na onye nke ya during his own break with ha ụmụnne m nwatakịrị gị gbagburu ishekọ n'ala na ahịa kpara akpa na ya ekwesịghị ideceive na dịga ya emeta ọgwụkwọ ihe ya na ya abụọ mere ya na-ajụ sị nwe ihe gịnị emere nwoke ekwere gịnị ya agba uniform nwoke na-enwebe ihe nothing like ọ gwaga ewu gịnị ya agba uniform gawa occasion ụnụ ga-alọji na hotel because ihe awụghị ebe ihe awụ ụzọ dị fa enweghị jikọrọ gịnị ụnụ agba uniform gị banyere moto ya kpọrọ ngo gawa occasion gawa mmemme mere invite ihe ha na 3 months na ya don't worry nsogbu anọ na onwere ihe ha mere na ejidere ha ọkụ ka eji etigere ya traka na ya chọsịghị ịma na isi na ọkpakọle ugbu a ka ya hụrụ clearly na break ha nidire na ha ewerekwala break a mara ihe ha chọrọ na ya nwe achọzi ya nke nwaanyị na-eme amali elu na-amali elu ka nte amali everywhere na-akọsarịrị onwe ya commotion ọ ya ka ya kpọrọ ụmụnne gwa ha sị na ebiko na ewetu obi ya gwa ha sọ ọwụ ihe wetu obi na according to nwanne ha nwaanyị ọ sị na the whole entire family ma jigide pressure ka ọ lụọ that guy kedu ọkpara sọ ihe ọ gwara na ọ dị stupid wee goji ekwula that ya sị ama na ha biko gwa nwanne ha nwaanyị ka ọ hapụ ị na-enye ya nsogbu na ha hụrụ onye ka ya ego eji gwa nwanne ha nwaanyị si ya chala ebe ahụ according to nwanne ha nwaanyị kedu ọkpara sọ ọkwa ihe ekwuru esokwa ọkwa na mmanya gwara otu a ụmụnne ya eso ya si ya achọghị ịma na ha gwa nwanne ha nwaanyị ka o stay away from him ọ ya ka ya gara aga hụrụ kelara ya mma enweghị ha na-enyo ya baghụrụ ịbịa makpụrụ na relationship before ya bịa ha for break ya gakwa ụgwọ isi elo ya nwatakịrị nwaanyị amụọkwala nwa na ya nọzi na hospital ebe ime na-eme nwunye ebe nwunye rejistara nke ya na oruru ọdụ dịka n'ihi na ya agbagharị ga gasịga zụta ka amasịga zụta ke nwunye nọkwa na labor room ya na-agbagharị ya hụ somebody yi nnọọ jean yiri t-shirt black kpụrụ okpu kpụrụ face cap ya tọ nọ ha lee ya wụ na ọ jụga mmadụ ajụjụ ya hide ya wụ na ex ya hide ya jaa lekwezi ya ka ọ gaga pịam ya nwa aka na akpa wepụta ha kwa somebody kpụ face cap ya ewere ha kwe black shade kpọchiekwa anya
gawazie ebe maternity ward ya ghọta that na o nwere mission ya ga-eme itie dọkịta gwa dọkịta si ya biko tilie discharge ya nwunye by God's grace na nwunye mụọ Chineke ga-emere ha ebere na nwunye ga-amụ tilie discharge ya ga-alike ka onye ya one nurse sọsọ ya ga-abịa cheki nwunye sọsọ ya ga-abịa agba ọnwa nwunye need injection na sọsọ ya ga-abịa agba nwunye ya injection and ya achọghị enye other nurse just one nurse ya nye assign na nwunye to one nurse ọ bụrụ nke ihe nurse ga-eme na ihe neediri just one nurse n'ihi na enwere ihe gaga on na this hospital biko na o neediri level up security ebe a dọkịta jụọ sọ gịnị ya wee gwa dọkịta na x ya nyeghị nsogbu nọ n'olu ya kọrọ dọkịta brief wee kọrọ dọkịta si gịnị kedu ihe ọ bịakwa n'ebe eme ya kpọọ security si na enwe lady yi ha blue t-shirt black and blue trouser kpufe scarf bịa yes na ọ jụgasịla ebe maternity ward ya tọrọ ya ka ọ batawa na ọ nwere ka ọ nwere onye mụrụ nwa ọ chọrọ ịbịa leta nga ka dọkịta nọrọ nga take the matter up si ya don't worry na ya nọ na ihe o kwuru na ihe ahụ o kwuru na ọ dị mma ụmụnne m Chineke na-eme ọgọ mee ihe o ji wuru chi nwanne nwoke si nwunye ya mụọ ya na dọkịta kwuchara datin o rughị 2 hours dọkịta abanye na laborum nwunye ya mụọrọ ya agadaga nwa nwoke clean ha up ya nọ there ihe niile ha mụọ kuru nwa ka ihe n'aka hand ya over everything obiọma akpa kpọbaga nwunye clean ha up kpọbata ya na room ebe ya kwụrụ ụgwọ private room ebe ya kwụrụ ụgwọ ya na nwunye na nwa ya ga-anọ then nwanne nwunye nọkwa present ya gwa nwanne nwunye si ya biko na enwere nurse ya na ya abụọ ga-eso abịa here so that ọwụ na ya laa na yard na okwekwele ka another nurse bata ebe a na ọ na-abịa icheki nwunye ọ na ọ na-abịa ịgba ya ọgwụ na ya ga-eji the only nurse dị acceptable ka enwekwara ike gwakwanụ nwunye ya nwanne nwunye so oke n'ihi na nwunye ka dị weak ọ ya ka ọ gara aga meet ya dọkịta asị ya yes kpọọ the nurse si ya na ya biko na ya nwa ga-ahụ maka this patient na nwunye ya kpọrọ the nurse ga-eji ya room nwunye n'ọkwanụ nurse ahụ handụrụ maka ma ọgwụ niile e nyere nwunye maka agbara agba ma ịbịa the normal routine activity a na-enye nwaanyị mụrụ nwa ọhụrụ na that nurse bịaga o weta ka the next day ya around 12 o'clock somebody a nurse akọ kpamkpamkpam bụ tray bụ nose mask ajọ ya so ha nwanne nwunye jụ so who is there yes no n'ihi na ya kwụrụ ụgwọ no private ward a ga-emeghe ụzọ ya wee nurse nọ na uniform ya jụọ sị kedu onye ọwụ who center yes na ya wee nurse na this hospital kedu ihe o mean na who center yes okay na ya batawa ọ batalanụ ihe nwanne nwunye mere chịkọ dị syringe ihe niile wụ alanga eji agba ọgwụ ndọrọndọrọ ya chịkọ ha ọnụ nara ya tere edenwe gbachikwa ụzọ kwụrụ kii bịazie ntiri kpoo ya na fon si biko kpọọ dọkịta ka ọ bịa kilia nọọsụ a na based on ihe o kwuru na enwere nọọsụ batara ebe a si na ya na ya rụga na this hospital ka adị sure nọọsụ nọ ntara egbe ikpere na-arịọ nwanne nwunye si biko na ya meghere ya ụzọ na ngwa ebe ọ chịrị juole ihe niile wụ nedo ebe na ọ chịrị juole o buru letri shift wụsawa ha dowe ha nwa nkọna na ka ya lawazie na ya biko ka ya lawazie na ya biko na ya meghere ya ụzọ na ya na-agbagazi na ya biko na ya mere ihe ọ chọrọ ime nwanne nwunye na-ajụ eso onye kwenu ka ọgwụ nwunye ghewe ọnọghị na-eli na actually na ya wụ nurse na this hospital mana ọ dị ka ya mere mistake ndị patient ya kwesịrị ịga ọhụụ ebe ya gawa ndị eme mistake ugbu a ga-afaya ya achọpụta na onye akpọrọ ya onye o kwesịrị ịga treat ya awụghị ebe ọ gawara na a ga-afaya ya dị nwanne nwunye ajụọ so onye ahụ ọ kwesịrị ịga treat ọ nọ na private ward ya sị na ọ nke ya na-ajụ na normal ebe ige ha ọgwụ so ha gawa na maternity ward ga-agbawa ụmụ nwaanyị mụrụ nwa ọhụrụ ọgwụ ya jụọ so ụta na-eche eme ebe a ya sị na sometimes ya sị ejọs load ọgwụ na tray ha were injection wee jụọ sị gaghị agba nwaanyị na ndị ụmụ nwaanyị na hospital sirinji akwa na imepecha na emerecha ọgwụ gị ọ gịnị mere nọ n'ihu mgbapesha nedo gị emepecha mecha ọgwụ wee jụọ enyi na-achọzi ịbịa gbaga na drip onye who sent you the girl na-arịọ anụzi ya nọrọ nga akpọ dọkịta gwa sị biko elekwekwa ihe megaga on na rumo nwunye dọkịta awọrọ gawa di ya ụmụnne m erute ya wụ na truly no a nurse na-arụ na the hospital a na-ajụzie kedu onye bire na ọgwụ ibira bịa ịgba patient on who kedu ebe isi weta ọgwụ from which pharmacy
because the hospital nwere pharmacy ebe a na-eweta ọgwụ. Kedu onye kiliara ị ga-eweta ọgwụ? Who killed you? Na somebody ejikwara hụ n'otu somebody onye ahụ ebigekwe ya ọgwụ wee sị ya na biko na ya chọburu ị ga-agba onye nọ na private ward ọgwụ, na ya gaghị agbatara onye a ọgwụ, biko na enyi ya nwoke ji ọsọrọ kpọọ na ya were 20,000 gaga gbagajuo nwaanyị a ọgwụ ahụ na drip, na ya biko ya bifo ya na-emechara ihe ugbo na enyi ya nwoke ga-ahapụ ya o were ego onye jụọ onye ahụ wee nurse na the hospital ya sị na o yi uniform na okpu nose mask na ọ just bigin na tresi biko na enye gwa room na ward ebe ọ ga-aga ịgba. Dọkịta akpọọ ya na-asị thank God na-ekele ya sị ya biko na ya bịaghachi back to hospital, na ya biko bịa na ihe okwu ya selitere ụjọ ya not the real. Ọ sị ya wụrụ gawa na the hospital, hapụ ka ihe niile na-eme hand ya over ụmụnga ya, wụrụ gawa na the hospital. A na-akọ ihe ya niile. This lady so onye bigere the tray ọgwụ na ọwụ a nurse na oyi uniform ndị nurse na-eyi na that hospital, na ọ ya biri na okpu nose mask bịazie ntụsizi ya biko na enyi ya nwoke kpọga ya na ya gaga treat nwaanyị ahụ mgbe ya ga-eme isi ya, na ya were 20,000 nye the girl ama ya aka n'akpa wepụta the 20,000 naira. Ụmụnne m ọ na-ahụ dọkịta jụọ sị na kwa wee nurse na this hospital ya sị na otu a ka a na-eshi aga agba patients ọgwụ, na otu a na ọ bịara o butere ugbu a kacha na ọ jụghị onye ahụ sị na ọwụ taa ka a na-eshi eme ya na this hospital, na hospital na a na-ede ọgwụ niile nye di ke nwaanyị mụrụ nwa ọhụrụ onye ya na ya abụọ soro bịa onye represent ga-ede ọgwụ enye ha agaga zụọ ya ọgwụ niile nidiri ha zụọ ya ha edenwe ya na room ha ebe ahụ. Enwezie nurse nọ on duty ya bịazie ya emepe dia file cheki ọgwụ agbarala agba, cheki the next ọgwụ a ga-agba, mara otu esi ahụrụ na ya eme ya agba ya ọgwụ pụtawa. Anaghị ebu ọgwụ agakwuru ọwụ the whole rooms niile and patient niile nwere ọgwụ ha by their side, ede ọgwụ nye ha ga-azụ ọde nwere ị ga-anọ n'ihu ha tope syringe. Somebody buru tray ihe ọwụ ụdị eji eme ya ebe a, somebody buru tray ọgwụ biye ngwa ebe ị ga-aga ịgba ya nye 20,000 naira bọcha elegele no datin lege doctor si ike pete mpe adịghị ya, na ọ dị obvious na that lady also ex ya nwere nke o mere na ihe ga-eme na a ga-ejide this girl were police ga mee that lady arrest. Ebe onye ka ebutere nọọsụ nọ na hospital si ya mahụ the lady ọjọọ okpu nose mask na ndị oyi ha uniform ndị nurse na ọhụrụ ya ọ ga-ama at least voice ya were police ga-eme ex ya nọ ntara arrest pụta ya na the hospital. Ozugbo the nurse hụrụ ya yes n'ọya na ụta ka police shi pikiri na ọ nọ na police custody na-ajụ ya sọ gịnị kedu mgbe ị ghọrọ nọọsụ, ihe i nyere this nurse ga-agba nwunye mmadụ mụrụ nwa ọhụrụ ga-agba your ex nwunye ya mụrụ nwa ọhụrụ ọ gịnị ka ebe isi wetaju ihe ndị wetara. Ọ nọ ebe ahụ na-ashaga aka n'ebe akwa na ya ghọrịrị ya na eyi uzuru ya dọmpụọ ya tụwa ya ime gaga lụrụ onye ọzọ nọrọ ebe ahụ na-ebe akwa aka ndịrị ọkọcha ihe ahụ na ọ ga-aga prison. Na mgbe akụkọ na mgbe tụwara ya ụmụnne ma sịkwanụ unu kelere Chineke nna na ekelegidebe Chineke nna wepụ ọnụ na ya na ọnọ ya egbu ikpere na ya na-awa onye a na ugbu asa enweka complication a ga-asị nwunye ya adịla dan mebi ifere o nwere ike before Chinehune nwunye ya wụrụ onye nwụrụ anwụ, mana Chineke nna bupụrụ ibu ọjọọ ahụ na ọ na ugbu a na ọ ka na detention na okwu na-aga court from court na ya gawa prison. Ọ ga-epruvuru ebe o si weta, ọ ga-ewerele sampụl ọgwụ cheki ya rizọtụ ka apụta ka a mara ihe ọ chọrọ ịbịa gbaa nwunye ebe na ọ chọghị iji ọnụ ya ekwu ya na ya ejikwa gbaa ya ọgwụ nke nwa ọgwụ ga-eme ya arahụ ụra ọgwụ ga-eme ya eme ka ọzọ ọgwụ agalaghị ile dị ọgwụ. The nurse kwanụ a confirm ma ozugbo ote the nurse si n'ọrụ ihu ndị polisi si ha elekwe the only thing nurse ahụ mere wụ na ọ dịghị professional n'ọrụ ya. Ọ hụrụ nurse ibe yi uniform para ọgwụ pega ya bro because of ọ hụrụ 20,000. The men criminal ụkwanụ ex ya ọ nọ in now na ngwa unu kelere Chineke kelere Jehova na ihe Chineke na-eme ọlụ ebube Chineke meghe n'ime ndụ ya na ọ dị too much n'aka ya dị ọcha na enwe onye mejọrọ ihe ji na ọwa eziokwu na Jehova lere obi ya mana that na deserve hụ ọnọdụ ahụ this lady chọrọ iwetere. Ịnọ ngalogbeene ị nwere onye nọ na hospital mgbe ụfọdụ ndị hospital na-eme nke ha kwesịrị ime ya wụrụ na problem shi n'ụlọ ọshi ebe dị iche iche soro onye ahụ bịawa na the hospital ebe a ka ha ga-abịa rụọ dị ala a na-elezi anya ma ọ n'ụlọ ọgwụ mgbe ụfọdụ ndị ụlọ ọgwụ ha ma ihe na-eme ha eme nke ha
some cases change automatically ga ha ma ebe mmiri shi banye n'opi ụgbọ ọgara. Onye nọ n'ụlọ ọgwụ biko noshi ike. Onye iro nwere ike mara na onye nọ n'ụlọ ọgwụ ya gawa ebe a ka ha nọ. Most of people ndị ọjọọ na-aga arụ overload. Biko ụmụnne m ka anyị were na ihe mere onye ọzọ wee mụrụ akụ. Ọngọ ha nọ m n'ọnụ kelere m Chineke bi n'eluigwe. Olise alụọla. Ututo na nsọpụrụ niile dị gbasara ha nsọ ya. Amen.